Ofu nwaanyị sị m na di ya nụrụ ya nụsị anya wee mụọlụ ya ụmụ na-abụọ wee pụọ wee kwụghalịba. Ịmagolu ọ na-akwụghalị nye eche na nkwụghalị nkịtị. Ọ na-apụ na-abata na di ya ji ezigbo ego. Ọ sị m ya na ya na-abụ na-anọ ha nụkata ike kwụlụ ọtọ gwa anyị bido jụba ese. Ọ bụrụ na di ya anụbugo nwaanyị mụọlụ ya ụmụ na-abụọ kwụghalịba wee bịa ka nụọ nyanwa. Ọ sị m na di ya mụọlụ ofu nwaanyị nwa n'ụlọ. Ọ sị m na di ya hapụrụ ya jezie ebe nwaanyị ọzọ na bili na nke afọ ya na ya na-abọ bi na adụgo ime afịghị ọtago na ọ na-akwakọ ije mee gị. Ọ sị m nna ike wee kwụlụ ọtọ wee gwa ịmago nwoke ji ego enwere ike fịa chega ama nlu onye ọbụla chọrọ isi na poverty pụta. Ọrịghị ọtago. So ọ sị m nna ihe a na-eme nye wele aka nni na-ayọ this man cha wele aka. Ọ sị m to the point na ada afụzi anya ya wee nọrọ n'azụ ụmụaka na abụọ na-ata afụfụ n'azụ ụmụaka na abụọ wanyị na di ya ji ezigbote ego. Ọ bụghị ọtago. Ọ sị m nna ihe a mekete o ya mara ife a ga-eme ya wee jegwa ndị be ha sị ha ya chọrọ ịhapụ this marriage n'ike agwụghị ya n'ọbalị ulu na ya na-akwụghalị. Ndị mmadụ wee sị ya mba gị jebe kọt na-egekwe ntị o. So ya wee jebe kọt wee lụọ ewee kpata di ya. Ọ sị na bifo nye ejebe kọt na ya kpọlụ di ya wee sị ya na ọ bụrụ na ya dụrụ ụmụaka na-abụọ pụọ na ịma mfụzikwa ha anya n'ụwa na ya ga-eme ekishọ na ha ga-akpọ gị asị na ya ga-eme ekishọ na ya sa afọ isi sasị afọ isi datina fafụ gị sef fam mfat na ya ga-agwafa na papa ha nwụgo. Ịgbara enye a na-aba ihe ya ga-eme ihe a ga-eme ụna agba ihe di ya gwara ya na ọ bụrụ na ụmụaka tosie fa achọba nna fa. Ihe a ka di ya gwara ya before ya wee si oke n'ihe ọ na-achọ ka ya zụọ ụmụaka si ya zụsi afa si ya ka fa chọbazie anyanwa ya wee jebe kọt wee luo ewee kpebe o ya wee kpegide na ekwute ekwe nke anụnwa o na ekwutere ọ bụrụ na azụsịa achọba nna fa maka na uche bụ na gịnị mere na ịmagolu inu a na-atụ okwu a na-agwa mmadụ na o nwere ife akpọrọ ya na ya mara na that statement buru iburi nne o. So ewee kpebe kpesie so jọji wee sị ya n'ihe anyị na-eme na ife ịchọ bụ nwaanyị azụsịalụ gị ụmụaka ka ị bịazie akpọlụ ka fa bụrụ nwa gị mgbe afọ ịbụlụ nna. Ọ sị jọji mba o na ọ bụrụ na ọ zụsị ụmụaka achọba nna fa. Jọji sị ọ sị nwaanyị a wee sị na ọkwa ife ọ gwara ya. Jọji wee sị o ihe dugu n'uche ọ zụsị afa fa achọbazie gị ịbịazi akpọlụ fa ọ bụ ya. Ọ sị ya nọọ nechọ na ọ bụrụ fọlt ya. Jọji wee sị oke maka ya na ị ga-enye nwaanyị a 1M maka afụfụ nyatago n'isi ụmụaka ebe ọ nọrọ den onye 1M ya wee je chọta ezigbote apatmentị dị mma ebe ya na ụmụaka ga-ebi den n'ife ọ ga na-enye ụmụaka every month bụ 1M nọ ife ya kwuru. So da na sị na ya ma mmenwu ya na ya ma mmenwu ya na ya ga-ada ogbenye na ọ dịzi too much. Ọsọsị abụ onye mụbalụ nwa gbafu ịmagolu dị arrogant ịmagolu ji na ego na-ekwu. Jọji wee sị ya ọ bụrụ na ịma mmenwu ya gị ji ebute ego ọ bụrụ na ibite ego emesi iji nwayọọ kwụbafa apụghị ọtago so nya wee kwụlụ ọtọ wee sị jọji na ọnụgo nwaanyị nke mbụ na ya mara den na nwaanyị nke ya na ya na-abụ na kịta adụgo ime plus nke ọ mụrụ na be mmadụ wee bịa kanụba the first wife. Jọji wee tie wee sị ya na ịmala ife gị jee ka ịgwa ndị ọzọ niile afọ ka fa bịa ka anyị ego ọ ga na-akwụ ya ka anyị fa ihe this man ga na-akwụfa maka na ditin gbakalụ Jọji isi wee sị ya ihe ị na-eme bụ ịtụba nwaanyị ime ọmụọlụ gị ụmụ na-abụ ịchọọ nwaanyị ọzọ ịnụbịa ịtụbakwa ime ọmụọlụ gị ụmụ na-abụ ịchọbakwa nwaanyị ọzọ maka na a sịrị nwa tosi ọchọba nne ya iwe na-achọzizi ka ị na-eteke advantage of nwaanyị ọbụla ime itiele ị ga-amụgide nwa mụọ 12 pesa so na alụlụ a na-aka iji ụmụ nwaanyị alụ for that na ọ nwere nwaanyị ọbụla bịala ebe a sị na imela gịnị na ịmụọlụ ya nwa na ị ga-akwụ ya 1 million ya chọrọ ịma ma gị ma kọmpani ga anwa adalada egbogolo ya chọrọ ịma nke ọ bụla ihe ibu n'isi bụ nwa fazụsizia nwa achọta gị onye ụlọ alụlụ ana ịbịa ji ego ụfọdụ ụmụ nwoke mụrụ m ife na-eme unu
ịmụsịa nwa ịhapụlụ the weaker one ka ọ zụba maka na ị bụrụ nwoke. In fact you're not a man. Yes, because amara m ife ịbụ nya ihe ịbụ nnọọ kasino from one woman to another. Imesi hapụfa ụmụaka tofe achọta gị maka na ekwugo na nwatakịrị ite ọ chọba nne ya, wee bụrụ ife baa gị isi. Ya bụ ife ịma alụ n'ụwa gị wee na-atụgharị ụmụ nwaanyị ime na-ejegeli nwere nke ị ga-azụ azụ na ọnwa tosie ka ọ chọba nne ya. Alụlụ a na-agbukwe gị. Chineke meelu gị ebele. Ewo. So this woman wee sị m n'ife a ji wee wetala m this thing now bụ n'eziokwu na award gị ezigbo ego maka na di eji ego. Ịghọtago, ọ ga-aha yakwa gị ụlọ ebe ibi o. Yọta na the highest na ọ ga-emelụ gị bụ ịkwụrụ gị ụgwọ ụlọ bọsị ọbụla ike gwụrụ ịkwụrụ gị ọkwụsị. Akwụ ịghọtago maka na mgbe ọ gbabala ọsọ na ọ na-akwụ ụgwọ ụlọ na-akwụ ụgwọ ụlọ na ya gbakwara ma ọnya nwee ma ọ bụrụ ọnya nwa nwee nọ na ihe ama bụ na nwebere onye si ya pụọ n'ụlọ. Akwụ ịghọtago. Ọ sị m nne n'ihe a ji wee wetara anyị akụkọ ọbụla n'iwe ka na-ewie n'ihe amụrụ ma ọnya ji echọ nwaanyị nke abụọ nke izizi ka ya gwa ya ka o wepụ ekọt ka ọ kwụọ onye ụgwọ. Denu chọọ nke ji ofu nwa ka o wepụ edikọt ka ọ kwụọ onye ụgwọ. Denu mgbe ọ mụsịkwuolu nke ya na ya na-abọ bi ịghọta na wee mela ọsọ ka o wepụtakwa onye kọt ka ọ kwụọ onye ụgwọ. By the time ọ ga na-akwụ ụmụ nwaanyị na-ese ma isii ụgwọ ọfụ nwaanyị ọcha n'ụzọ ma ihe disivzi na ụmụ nwaanyị ndị ọzọ tụba ha ime gbafelu. Akwụ ịghọtago na ife ya chọrọ ime. Ike gwụrụ. In fact, this type of man deserve all this. I'm telling you, ịbarajekwa all those ladies ka fa bịa daa anya ego. Kedu ụdị akụkọ bụ ife a na nwa tosi ọ chọba nne ya alụlụ anị? Ife eji ụmụ nwaanyị ụfọdụ eme. Ife eji ụmụ nwaanyị, oh God. Nwa tosi ọ chọba nne ya na ife si mmadụ na ọ na-apụta. Nne ịgbala ife ịchọ ime eme as long as na ọma mme ga-affect na nke ọ na-enye gị. Because ọ bụrụ na obodo a ọ bụrụ na a na-akwụ gị child support di ga-ewe onwe onye ọzọ tụbara ime. Ọkwa ịghọtago. Ọ bụrụ na onye afọ bịa claim nke ewetu ego nke gị wee nye onye afọ. Ọkwa ịghọtago. Because na a na-eme according to income 20%. Ịghọta na mana agbara m maka Naija almost ihe niile kpọdoro isi n'ala. Ịghọta na so ịnwa ka ọ dọ n'aka o. Ịchọ jee gwa ndị afọ ịchọgo. I don't know, but nke ọbụla i mere I won't judge you. Mana unu eji n'ife ọbụla m kwuru wee judge. Ịghọtago. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.